Prince and Princess Luis Yukanu, Group Chairman, Lucan Oil and Gas and Co Limited, Oil Barrier Nigeria Limited, Blessed Law, Holy Company Limited, Gen Law International Limited, Akuzuru Ọha na ndị Izọgụ, Nwati Mereze na ihe n'Izọgụ, anyị ekene gị. Chief O.C. Martins Okereke, ọbata obi na arọ ndị Izọgụ, ọkpaka Izọgụ na ihe eme, agadi ọkpagụ na-eche mba, onye ọma, Nze Cyril Nwaọkwara Nnadike Ezenwa, Obi Nyerugo nke mbụ na Atina, Etubi Izọpụ Ngene, Eze Nwaki na-emere ihe, Esiri Gịnị Gara Mmiri, Director Obito Invention Nigeria Limited. Ọ ka o siri mee. Ei, ọnwa egbuola nze, ka akara ezi iru ọma, Nze Chinedu, Ogirisi Ngwa Chinedu ụka na Achịna, ya dụba ihe ọnwụ na-eme akarị. Luke Anayochukwu Akanihu Ohuke Ọhamadike na-arọ ndị Izọgụ, CEO Uson Association Nigeria Limited, onye ọma. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụsi ike ekwe na ha. Ekwe na-akụ n'obi eze nna m. Ọ bụ n'obi onye ka ekwe na-akụ. Nna ya Izọgụ na ihe mere onye. Ndị dekata n'ụjọ na-eri. Anyị na-enwe n'ihi aka elu maka omenala eje ha anazi anya. Izọgụ na ihe mere agha. Ndị aka ji ọkpọ ọba eziokwu. Izọgụ na ihe mere agha. Ụmụada ehi unu enu na-eme. Izọgụ na ihe mere agha. Ọnụtara ji ori ihe ori. Izọgụ na ihe mere agha. Eme n'ebe anyị nọ ya. Eme n'ebe anyị nọ ya. Eme n'ebe anyị nọ ya. Anyị nwere nze nwa okoro. Ndị dekatara n'ụjọ na-eri. Anyị na-enwe n'ihi aka elu maka omenala eje ha anazi anya. Izọgụ na ihe mere agha. Obodo gbakọbanụ n'ụlọ akwụkwọ. Ibu nkume dị mma n'oru. Obodo gbakọbanụ n'ụlọ akwụkwọ. Onye na-asọ ekete ya ebu n'ero ma nje. Obodo gbakọbanụ. Ekete na-abụ ka ndị mbụ ji ejekwa ego dị ọrụ ugbo. Obodo gbakọbanụ. Elu na anya plastiki n'ọka na nkụ n'ọbọ. This is Obudu Special. Chairman APE Obudu Branch. Senator Geoffrey Azubike, Secretary. Mazi Skel Iyokeke, Mmanwoke Wego, Vice Chairman. Ajuje Jomazi Alexander Dabara, Isiaba Unana, Treasurer APE Obudu Branch. Eze bini Benotonu, Eze bini Benotonu, Nana Babula Jawoke Maram, Ebini Benotonu, Eze bini Benotonu, Mbaho Bureza Manede, Ninu Tankoreze, Nunkoreze, Kobuleza, Wagwanu Manu, Ina Karan Kamwanu Java, Ina Karun Kambileni, Benaburu Baburo, Wanu Java, we not to live on to a king, no, Nuna, Banakana, Imarayi, Eze bini
obi ọha Assistant Secretary Christian Chukwu Iron Tanker Chief Secretary ebe ihe ofufe obere nwa na-eji agụ Executive Okwono Village na ije ebe a na-adị mma Naijiria na ije ebe n'ọkụ ya bụ onye kwụya onye soro ya okorobịa otote nnu mere mgbe ya eze bilite n'otu olu Maazị Silvester Okeke Ọjanaịja Ekwu Ogbosi Maazị Okeke Ọsọndụ Maazị Silvester Okeke Sekwabiala
Oyo